Asị n'ilu ọzọ n'ụbọchị nke taata. Ụbọchị ole na ole gara aga ka m kọwara ihe dị iche n'etiti ilu na asị n'ilu. Ya bụ ụbọchị nke taata ka m gwa gị ụfọdụ asị n'ilu ọzọ enwegasịrị. Oke siri ibi ya awala anya ma ọ bụrụ ma na o rughị gị ihe o ji eze atapụ. Awọ sịrị na ọ nụrụ na onye na-abịa be ya bụ ọ ga-abịa, ya mere o ji makpụrụ amakpụrụ were chere onye anwa. Onye isi ka a gwara na ọgọ ya abịago, ọ sị na o tego ọfụrụ ya. Ngwere sịrị na ọ bụrụ na o si n'elu daa, o nwere onye jara ya aja onwe ya. Ọkụkọ si na ọ maka umere ya, ya ka o ji si onye chọrọ jide ya n'ụkwụ. Nkịta sịrị na ihe o ji eso onye afọ ukwu bụ ọnyụ ha anyụ ọgbọ agbọ. Mọnki si na afa ya bụ Michael, ọ bụ ndị kpọrọ masị na-akpọ ya Mọnki. Mgbada sịrị na ọsọ ugwu bụ mgbago. Nshịkọ sịrị na ya bụ nsịkọ egogo mmiri ukwu gbuo mmiri nta, ọ bụrụ ite ofe agadi nwanyị bịa eriri ya. Nke ikpeazụ n'ụbọchị nke taata